Learn how to ask questions in Igbo language. Are you okay? Ị dịkwa mma? Yes, I am okay. Ee, adị m mma. What do you like? Kedu ihe na-amasị gị? How do you like it? Kedu ka o siri masị gị? What do you want? Kedu ihe ị chọrọ? How do you want it? Kedu ka ị siri chọọ ya? Where are you? Kedu ebe ị nọ? What is "are you tired" in Igbo language? Write it down in the comment section. Like and share this video and follow Igbo Lingo Academy for more videos like this. And let's repeat the questions again. Are you okay? Ị dịkwa mma? Ị dịkwa mma? Yes, I am okay. Sorry for the error there. Ee, adị m mma. Ee, adị m mma. What do you like? Kedu ihe na-amasị gị? Kedu ihe na-amasị gị? How do you like it? Kedu ka o siri masị gị? Kedu ka o siri masị gị? What do you want? Kedu ihe ị chọrọ? Kedu ihe ị chọrọ? How do you want it? Kedu ka ị siri chọọ ya? Kedu ka ị siri chọọ ya? Where are you? Kedu ebe ị nọ? Kedu ebe ị nọ? What is "are you tired" in Igbo language? Please write it down in the comment section. And remember to share this video, like it, and follow Igbo Lingo Academy for more videos like this.